Igbo mụrụ nze mụọ ọzọ, biko, ebe nọ n'ụbọchị nke taa bụ la ala Afara Ukwu na nke ndị nga Kanụ ha. Biko maazị, dịka m si kwuo, eso m na otu n'ime ndị Igbo nkwenyere na ukwesi ike na ọ dịghịrị ndị Igbo mfe inweta ihe ha na-achọ ma ọ bụrụ na ya laghachighị n'omenala nna anyị. O doro m anya dịka onye Igbo la Chineke onye Igbo dịrị omenala Igbo, na ọ dịghị otu onye ọbụla, onye Igbo ọbụla jụrụ omenala Igbo ga-esi bara Igbo uru. Ihe butere m ebe a n'ụbọchị nke taa bụ ka anyị tụgharịa uche, ịtụnye ka anyị lee ihe ziri ezi na ọ ga-adịrị ndị Igbo mfe iwu ndị Igbo, ma ọ ga-adịrị anyị mfe ịgala ihu ma ọ bụghị site n'omenala na ihe nkwo bịa. Mana tupu anyị aga n'iru, anyị ga-ịga ọfọ, maka anyị bụ ndị Igbo, anyị bụ ndị omenala. Nna ndị nna anyị siri ife kwele etinye ọjị ọkwa bụ ka ọkwa mara onye ihu, ọkwa mara onye azụ. Biko, anyị ga-aga n'ihu ka anyị gaa ọfọ. Ọ bụla obuwe ka anyị nọ. Maazị, mma mma, mma mma, mma mma, mma mma. Ekele eze bụ olu anọ. Ebere mma mma mma. Ebe a na-ebe anyị ga-ekele ọjọọ. Masị aka mụ na bụ na-asị gị ka bụrụ ọjọọ. Mma mma, gaa n'ihu. Anyị ji ọjị n'aka. Ndị nna anyị mere ka mara na ọ bụ ọjị eji akpọtu Chukwu. Anyị ji ọjị n'aka. Anyị si Chukwu ya, Chukwu ya, Chukwu ya, Chukwu ya, ọbasi dị elu, ekekere Igbo, chi nke ndị Igbo. Anyị ekele n'ụbọchị nke taa bụ afọ. Anyị sị ka afọ fọtara anyị ife ọma. Anyị sị afọ pụchụ ekwere anyị ụkwụ bịam. Anyị sị ndụ ndụ, nka nka, ndụ mmiri, ndụ azụ, mmiri ya tara azụ ha nwụrụ. Anyị sị ebe ya bere ugo ya bere, nke esi bebere. Anyị sị ka nke ụkpa ya. Anyị sị ka ọ kwụrụ mịara anyị, mịara nwa idi anyị. Anyị sị ka ihu ọma anyị ka nka anyị kwa ụbọchị ka ya lara ọsị nrọ ọma anyị ya pụta ihe, nke ọjọọ ya sọrọ nrọ laa. Ekele m ụbọchị ka ọnwa anyanwụ ji eri aja, kele ụbọchị ori aka nri nwa ji eri aja, kele ụbọchị afọ aka ịkpụwa ji eri aja, kele ụbọchị nkwado anyanwụ ji eri aja. Ekele m elu, kele ala, ekele m ọhịa, kele ụzọ. Ekelere m ndị ichie, ndị ichine, ndị otu, ndị otu obi, ndị mbụ na ndị egede, ndị ọta akwụ, ndị kwara ikiri, ndị hiri agụ, ndị gburu ewula amasị m n'obiko na ochi taa dị mma ya dụrụ gawara. Taa bụ afọ. Ọ dịghị ụtụtụ kacha ụtọ ibe m si bịa ụwa karịa ụtụtụ afọ. Anyị si ụbọchị ya ma mma n'ife a na-akpọ ụka bụ dokpọ ndị Igbo ga-esi mata ele ọ bụ sitere omenala anyị ka ụwa ga-esi dịrị anyị ife na ọ bụ ngị ike anyị dụ nga. Anyị nọkwa n'ụbọchị nke taa bụla ala Afara. Anyị na-achị ndị ichie, ndị ichine ala Afara Ukwu baba tara anyị ọjị, ndị nga kalụ baba ata ọjị, ndị nga ukwu bụ nka baba ata ọjị, ndị ichie nna m ụlọ kabeji baba tara m ọjị, chimbaba ata ọjị, deze mkpewe, dogbo nna we, deriri ji we, dọchụ obodo ọchụ ụlọ we, de nkem de nkem ọdụ dokoti we, dọriri we, ebere agụ iyi ọla ha wee dechibezi nke m onye akpọrọ ya akpa ibe ọ bụ epepu kwesị onye amụrụ ya mụta ibe ya. Achala Igbo ọ na-eme alụwa alụwa mmụọ enye aka na nna anyị ukwu, dede anyị, oke mmadụ anyị ndụ na ọ lụọla nke o ji bụrụ mmadụ. Anyị si agbara niile edela ala wee nyekwa aka mmiri edela ala nna m ala olokoro iyi ọfụa iyi ntọọchị igwu o mere okpuru ichekuwe onye akpọrọ ya akpa ibe mmiri na-ehuru ehulu eri ibe ya na-akpali oke unu mee ka ọ dịrị anyị na maka ifu nwa amara anya mma. Anyị sịrị ọ ga-edo ndị Igbo la mma. Anyị sị ndụ ndụ, nka nka. Anyị sịrị ụbọchị anyị ga-ebu ihe na ihe ọ bụla anyị tiri aka kwa ụbọchị na ọ ga-ịma mma n'ụwa gị si n'aka anyị nwa bụ ndị omenala Igbo hụ ihe n'aha ndị ichie ọdịnala. Ise. Ee, Igbo gburu nze m ọzọ, anaghị akpagide ọjị ụka. Na yikwa wụlọ obugola anọ, biko were nyere ndị ife. Ekekere eluigwe na ụwa n'ewu ihe na-adịghị agbanwe agbanwe, onye kere mmụọ kee mmadụ, anyị na-akpọku taa, na-akpọku ala etiti, na-apụ na-akpọku ndabọ mgboko na ụmụọbachi, karịsịa isi ala nkwere ụmụdọ ọba ndị mmụọ na-achịrịdịkwa mmanya nwụrụ ịgbara anyị taa were ọ ga-adịrị anyị na mma. Ise. Dịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma, karịsịa dịrị Maazị Nnamdị Kanụ na mma. A na-asị anyị bụ mmadụ ekere eke na ekpere anyị bụ na ọ ga-apụta n'ike na ebube, na-asị na onweghị mmadụ anyị ga-agbakwuru rịọ ya arịrịọ ka onye n'anya aka, n'ihi na ọ Chineke bụ Nnamdị Kanụ. Na-asị ọ bụrụ na a na-agba ajọ izuzu ka ọ nọ na prison, ajọ izuzu bụkwa n'ihu ọ bụrụ na nwoke anyị na-anara ego ma nwaanyị na-anara ego, Nnamdị Kanụ apụtakwala na ọrụ ya na-arịọ ego, asị taa ala echekwara anyị ya. Mana onye ga-agakọta aha anyị na eke na orie na afọ na nkwọ, asị m ala gbatakwa ya ụgwọ. Asị m eluigwe gbatakwa ya ụgwọ, na-asị na ezinụlọ a na ekpere anyị niile taa bụ na na ọ ga-agaziri anyị niile, n'ihi na anyị kwuru eziokwu. Ma ndị lara azụ n'ọgụ a, ma nwoke ma nwaanyị, ma ndị eji ejebere m dị iche nke a na-amaghị, anyị sị na ala ga-aga kpọpụta ha na ndụ. Karịsịa ndị isi ama a sị na isi anya na-atọ na mba, isi Maazị Nnamdi Kanu agaghị atọ na mba, onwe isi anya agaghị atakwa na mba. Na-asị ọganihu ka anyị ga-ahụ, ihe ọma ka anyị ga-ahụ, otu a si ọkụ ga-esi wee. Nna anyị kwuru omenala Igbo ọ na-emere onye sie nri ya emete ya. Chineke lekwe. Ma mma medu. Ndị ichie nwe ala mmụọ na mmadụ anaghị adọ n'ala. Dede were ọjị. Dede were ọjị. Biko Igbo mụrụ nze m ọzọ, biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Asị m n'isiokwu anyị n'ụbọchị nke taa bụla ọ dịrị anyị nwa bụ ndị Igbo mfe inweta ihe anyị na-achọ ma ọ bụghị ma alaghachiri n'omenala anyị. Ee, ebe mgbakwasị ụkwụ na-ekwu ihe abụla ọ naghị adịrị onye Roman Katọlik mfe ịgara ụlọ onye chọrọ obi na-ekuru mmiri ṅụọ na-atụghị egwu. Ọ dịrị onye Anglican mfe ịlụ nwaanyị na obi izu ike onye Jehova Witness. Ọ dịghị ihe gbasara onye brethren na ụmụnna ya. Ee, na mbọ niile maazị na-agba ala nke ndị Igbo na-agba, ọ dịghị ihe gbasara onye chụziri maka obi ya niile nọ n'eluigwe, heaven at last. Onye mere ji na-asị ndị nna anyị chi ndị Igbo ibe anyị chi ha azụ. Biko nna anyị ugwu Maazị Ezinwa Kalụ, kedu uche gị nwere na ntụnye maọbụ ntụnye uche gị ma ntụnye n'isiokwu anyị a, mkpa ọ dị na ndị Igbo ga-alaghachi na ihe ha na-eme n'ala nna anyị, maka ma ọ bụghị ma onye Igbo sọrọ nsọ ala Igbo ma omenala Igbo ma debe iwu ala Igbo, ọ ga-adịrị onye Igbo na mma na nkwenye nke m onye mma mma. Well, ụmụ nwoke ebe anyị aha ya bụ onye n'uche ya, mana anyị kwetara na obodo niile nọ n'ụwa a na ha nwụsara eji wee mara ha. Ọbụrụ n'obodo Israel, ha nwe omenala ha na-eme. Ọbụla dị na obodo dịka Russia, ha nwe omenala ha na-eme. Ị gaa na Asia, ebe dị dị iche iche gbasotụrụ, enwe omenala ha na-eme. Nke a na-aga abụ nke mbụ dịka akwụkwọ nsọ si wee kọwaa, ọ sị na ọ bịaghị imebi ihe, ọ bịara ka edozie ihe. Eziokwu bụ ilu na ndụ. N'ihi na ụfọdụ ndị be anyị anaghị aghọta na omenala bụ ihe ndị gboo, otu a ka ọ ga-adịgide were ugwu ebighị ebi. Ya gachie n'ọfọ. Ọwụ ndị omenala kpọtara ndị ụka, ọwụ ya omenala dịkwa n'ụka, ọwụ ihe mere eme. Mụ na-asị na ọ n'ezie na anyị ga-eme ihe anyị kwesịrị ime dịka omenala anyị si wee dịrị. Ihe a ga-atụfu atụfu. Ana m echi ebe a gaa mba dị iche iche hụ omenala ha, nabata ya. Ụfọdụ mere omenala ha mezie emezie, a na-abịa ele ele ahụ were na-akpọta ego, na-akpọta ndị mmadụ n'ụwa n'ebe dum ụwa sụtụrụ, ewere ewuru ihe mmadụ. Mana ebe ebe anyị ahụhụ obodo Afrịka, karịsịa ebe anyị niile anyị nọ, onye ị na-eme omenala, onye asị a na-ebu nwa ekwensu, iji onye ahụ ọhụụ na ekwensu mbụ, onye ahụ nụbere ekwensu. Bụta ihe m na-akọwa n'isi ya bụ na ọ dị mma na omenala anyị ga-adị na because omenala ka eji mara mba ọbụla dị iche iche. Ndewo. Mma mma. Biko ndị nna anyị mere ka mara na ọ na-eme onye taa aṅara ya aṅa ntị. Biko ṅa ntị. Ọ bụrụ na mụ abụ onye nkụzi omenala Igbo si ebe a gaa China ghọgbute otu mkpụrụ onye China, ya hapụ omenala nna ya jiri ya bịa mewe nke m, onye meriri n'ala nna ya ka ọ bụ, aghọgbuola m ya. Biko nna anyị, ị nwere ntụnye maọbụ ajụjụ n'isiokwu a? Biko ka anyị gaa n'ihu. Mma mma. Afa m bụ Chief Ikechukwu Ndubueze, abụ m onye Ndagba Isiama Afaraukwu Ibeku. Ee, ihe anyị na-ekwu, omenala dị mma. Ọ bụ ihe mwute ugbu a la anyị ma ndị Igbo emebisiwela omenala anyị. Ịbịa ugbu a, ọtụtụ ụmụaka ndị ala amụ anaghị asụpụkwa asụsụ ala anyị, n'ihi na ndị mụrụ ha ewerele okwu oyibo pọchiewe ihu. Eleziekwa anya, ụmụ Igbo anaghị azazikwa afọ Igbo, wee wekwere afa nke ndị oyibo pọchie onwewe ihu. Anyị mara nke bụ eziokwu bụ na omenala dị mma. Mgbe a na-eme omenala emezi emezi, ihe ọjọọ adịghị dịka o si dịrị ugbu a. Anyị la-asị la anyị kweghịrị ka Igbo laghachi la omenala we n'ihi na emewe omenala anyị la-ahụta ọtụtụ ihe na-eme. Mgbe anyị gara Abuja ikpe onye ndu Maazị Nnamdi Kanu, anyị hụtara otu nwa afọ Igbo a la-akpọ Udele. O so na ndị bịara ibi megide nwanne ya nke bụ Nnamdi Kanu. Ọ bụrụ mgbe mbụ, mgbe omenala bụ omenala, mgbe omenala Igbo dị, ụdị onye a gaa ụdị njem ahụ, ala ga-akụgbu ya n'ihi na ọ gara aga megide nwanne ya nwoke na-adịghị ife o mere. N'ihi anyị na-asị na ọ dị mma ka omenala Igbo ka akwalite ya, ka emewe ya, n'ihi na ọ bụ ya bụ ụtọ, na ọ bụ ya bụkwa n'isi ejirimara mba. Ọ bụghị anyị bịa anyị gaa lee nke ndị ọzọ, anyị sị na ọ dị mma, abịa sị anyị na nke anyị bụ mmehie. Am chief echere echiche mma mma wo mma mma wo mma mma wo mma mma wo ekele eze bụ olu anọ. Biko Igbo mụrụ nze mụọ ọzọ, eziokwu bụ ilu na ndụ. Ana m ekwu ya kwa ụbọchị sị gị jiri ntị onye Igbo n'obi onye Igbo. Ihe m na-asụ Igbo, ihe m jikwa na-asụ Igbo nwere izu ka mma na nne ji na aka isiri ụlọ mara mma pụọla ama. Abụ m Nkwachukwu Ojiagba, na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Anyị bụ ndị Abịa, ọ na-eme mmanwụ ka nka ya lawala Abịa. Onye nna ya dị ndụ anaghị agba igwu Abịa. Nke bụ eziokwu bụ na ihe Chineke kere bụ ọdịnala. Ihe ahụ dị n'ala China, ọ Chineke kere ya. Ihe ahụ dị n'ala Igbo, ọ Chineke kere ya. Ọ dịghị otu anyị nwa bụ ndị Igbo ga-esi dị nsọ ma ya asọghị ihe ala nna anyị na-asọ. Anyị ga-amata na o nwere ihe dị n'ala Chineke kere. Site n'ọdịnala ka esi wepụta omenala, wepụta nsọ ala na iwu ala. Ma ọ bụghị ma kwanyere omenala anyị ugwu, kwanyere ọdịnala anyị ugwu na nsọ ala anyị, ọ gaghị adịrị Igbo la mma. Maka onye kpọọ ya mkpọkọrọ maka iwere eme ịbara, a sị na ọ ga-adịrị Igbo la mma. Ihe a oge anyị ruru ebe ndị Igbo ga-alaghachi azụ na nke a ha hapụrụ soro nwa bekee, maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo. Biko eji m obi ọcha m taa bụ afọ, eji m nzu n'aka. Ndị nna anyị chịrị nzu ka eji arọta ndị mmụọ ihe n'aka. Eji m oke nzu n'aka na-arịọla arịrịọ chi Chukwu kere Igbo. Biko ọ na-eme alụwa alụwọ, ọ na-eme alụwa alụwa alụwọ mmụọ enye aka. Nna anyị ukwu a, onye ndu bụ Maazị Nnamdi Kanu, o meele nke o ji bụrụ mmadụ. Ma na-arịọ ndị ichie dị ala unu bịaba anyị aka na agbakọ ọgbakọ chila mmụọ ferela mmadụ, mmadụ anaghị agbakọ onye iro ya. N'ife akwụkwọ na-eme omenala bụla nga ọbụla nne ewu gafere na ọ gaghị fa nwanyị afa na ụkpọ ọkpọrọ akpọrọ na ihe ere ere machịlọ gị ma mmali ekele oriela afọ na nkwọ. Ana m achị ndị ichie nọ ala ama aka nzu, ndị ichie ndị otu obi, ndị mbụ na ndị ekede, ndị ọkpụ, ndị imi ọkpọ, ndị kwara ikiri, ndị ọta akwụ, ndị sụpụrụ ụzọ, ndị sụpụrụ ama. Asị m ha baa m aka nzu ka ihe ụwa ya ma mma. Asị m na mgbele adịghị anya na ọṅụ ga-eti mkpu na owu owu oge ịdala ala Igbo ka ndị Igbo wee nwere onwe ha. Ee, nna anyị ukwu, biko nwere ihe ị ga-etụkwuru Igbo ka anyị chịkọta mma mma oge adịghị etiti anyị. Ihe m ga-agwa ndị Igbo bụ na ọwụwa anyị nwahiere omenala anyị, ọ ndị gboo ọkwa na chere ala Igbo. Ọtụtụ ihe ndị Igbo na-asọ nsọ dịka si wee kwuo bụ na mmadụ agaghị egbu nwanne ya, bụ na mmadụ agaghị akpọrọ nwunye nwanne ya, mmadụ agaghị agba izuzu gbagide nwanne ya ma o mee ihe ala ha sọ nsọ. Ọ ihe eji mara Igbo, ma karịsịa ụmụ ihe Igbo na-akpọ nwanne dị na mba. Ebe ọ bụla onye Igbo na ọhụ nwanne ya ga-ama na nwanne ya, ọ ga-enyere nwanne ya aka. Nke a warịrị m narị ndị ebe anyị si na nwanne dị na mba, ọ n'ube nwanne agbara ọsọ. Na-asị na unu na-eme ihe ziri ezi n'ala Igbo ka Chukwu Okike abịa napụrụ m ihe niile ga-agọzi anyị niile, chebekwa anyị niile, kpuchie anyị n'ụzọ nke dị iche. Ma karịsịa arịrịọ anyị bụ na ndị Igbo nọsi ike na ekpere na-akpọku ekekere eluigwe n'ụwa ka nwa anyị nwoke, nwanne anyị nwoke, nna anyị ka o nwee ike pụta n'ahụ isi ike. Na-asịkwa ndị dum na-agba ajọ mbọ n'isi ya na eluigwe agaghị echebe ha, ala agaghị echebe ha. Ndị dum na-akọta anyị na mbọ dum ọma dum a na-agba, asị m eluigwe agaghị echebe ha, ala agaghị echebe ha. Ndị dum na-efe anyị ụfọdụ nke dị iche iche, asị na eluigwe agaghị echebe ha, ala agaghị echebe ha. Ihe iji mara anyị ka ejikwa ya were mara anyị. Isi ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịkwa mụ na mma. Isi ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịkwa mụ na mma. Ịgbara anyị taa bụ ndị Igbo gburugburu, biko unu kpewe ekpere, mepee na anya unu N'ihi na Chukwu Okike Abịama abịala ọgụ si ya dịrị na mma ndị Ụfọdụ ka esi ga. Biko, anyị ji odo ndị mmiri n'aka. Ndị nna anyị siri ike nga nwata ba wele o ji bịa ụwa. Anyị si ndị mmiri na mmiri na-ehuru ehu leri ibe ya, si unu tinye aka lụọ ọgụ mmiri ledela ala Igbo. Unu mepe ụzọ ife dum ọ rara ahụ okpego omume, unu tinye aka ma nke ọ bụla mmerụ ka ọ bụrụ mkparala ọ gị ma ọ bụ ife a ga ime echichi kere Igbo. Unu mere ndị Igbo ebere, mere anyị amara ka nrọ ọma anyị pụta ihe. Anyị sịkwa ụbọchị na ọ bụ ihe ọma ga ime na ofe nshi bi ụwa, ọ bụ mma mma ala ekpere ọ na-emekwe na-ekwe mma mma ya ama mma. A sịrị ọ ga-amara Igbo la mma ugbu a la mgbe niile ebighị ebi. Ise, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ. Yeah.